Kcee is a disgrace to Ndi Igbo. If so many bloggers Ndi Igbo buying you, naga viral everywhere on social media. My name is Singer Kcee ka ajụrụ m Igbo onye Biafra. Osini ya bụ onye Anambra State. Wee jụọ gị nwa afọ Igbo na-anụ onu m. Kedu ihe ị chọrọ ka Kcee saa onye na-eme interview? Gee ntị, ọ nwe ihe m ga-eji ọnọdụ Kcee anwa wee kụziere unu. Ka unu ma na ife niile anyị na-agwa unu na ọ bịago na mmezu. Na Maazị Nnamdi Kanu bịa bụrụ Biafra n'isi, kparị ya na-abụ, jee ngania, rapụ eze o kwesịrị ịbụ n'obodo ha taa as a prince, rapụ British citizen ọ bụ, bịa na ọlụga na nga n'obodo anwụnta na-ata mmadụ, buru ya n'isi ka enweta Biafra ka ọ dịrị onye ihu na mma dịrị onye azụ na mma. Wee jụọ gị, ebee ka Nnamdi Kanu nọ taa? Life imprisonment, right? Now, kedu ihe Igbo politician anyị melụ n'isi nwanne anyị nwoke kwete na ya bụ Biafra, n'isi ya niile bụ Biafra? Ọ bụrụ na a na-eme Biafra agitation, our Igbo politician send the military and police jee gbawa ndị na-ejiri egbe na-ege ntị ka iwetebe nsi eje ha wee gbagide ụmụaka egbe, ụmụaka wee pik uziri egbe, ha ncha gbawazi onwe ha egbe. Ọkwa ihe mee n'ala Igbo. Na-ege ntị. Na Maazị Nnamdi Kanu kwete na ya bụ Biafra, were ndụ ya niile etinye ma ndụ nwunye ya ma ụmụ ya. Ebee ka ọ nọ? Ka m gwa gị eziokwu, you can never succeed without your own tribe politician supporting you. Ọ bụrụ tata na ị na-agba mbọ ka obodo dị mma, and ndị na-achị gị dịka gọvanọ, senators, House of Representatives, ndị nọ into politics na be nna gị na tribe isi na ya pụta, ọ bụrụ na ha kwụrụ gị n'azụ, you are going nowhere. Onwe ebe na-aga. Ị na-anụ ihe na-ekwu? And this is where I'm coming from. Na Kcee ni popa afụgo na ndị na-achị anya kwụ ha anyị n'azụ, ebe ha kwụrụ Nnamdi Kanu n'azụ, ho Nnamdi Kanu onye ọbụla na-akpọ isi a na-enye, ọ na-abụ nya nwa Kcee ni popo ka a ga-akwụ n'azụ? Because automatically now Kcee pụtasị na ya bụ Biafra, Nigeria gọọmenti etinye ebe anya na nwanne ya nwoke si eri nri na Nigeria ka akụchie ebe a fast eri nri echenji akwa echenji moto enyela ụmụ ogbenye aka. Nigeria gọọmenti kịta ebiwa aka mbịa ka akụchie ya. Onwe chọ ka akụchie nke ya? Nobody. So kedu ihe ga-aka Kcee obi ịpụta dị proud si na ya bụ Biafra? Why his own people na represent here na politics na government is not there to protect him as onye Biafra ọ bụ? Ị chọrọ ịgwa m na asarị dọkọbọ today na ihe ọ bụ taa nọọ n'ike aka ya? No, because na ndị nọ na gọọmenti na befa support ya kwụrụ ya n'azụ chim. And I can tell you today na ọ bụrụ ihe niile ka ị ga-emenwu today na Niger Delta because of gịnị? Asarị dọkọbọ. Obodo ọbụla na-enwe ọnụ na-ekwu ulufa, obodo ọbụla na-enwe agụ a na-atụ ụjọ. Nnamdi Kanu bụ onye lion a na-atụ ụjọ n'ala Igbo niile. And I'm telling you through this teaching, go back to this date, ha na-abịa. Bandits are coming to take over our land very soon. I'm telling you, very soon you don't have camp in your community. Because no way is onye na-atụ ụjọ n'ala Igbo. Because no onye aga-abụ okwu ege ntị, onye aga-abụ bam bebe niile deluju ebe ka ọ nọ, life imprisonment. And if these people are coming to camp in your community, they will not come with their wife. They will not come with any woman. And they will marry your own children. Go and bet me. Ina no kidnap Chibon girls. Those people. These people will camp in your own community. One day, no just SS3. From school, from senior ana agwa na otu esi buru Chibongas na ofunda abekwa buru ihe nje kwokwa. If our Igbo politician did not stand up to defend Igbo land, very soon they will take over our land. I'm telling you, it's already happening. I nwa bondo zo wan ya agwa iko sadi. Come on, ndị na-achị efi ga-ewere egbe batana ba chụọ the whole zo wan ọzọ nke ka menu ugwu ijoro mbọsị a gba ihe niile na-emebere ya dị bukoro ndị eburu chụọ the whole villages also na my community na ugwu ijoro na bi ugwe go ugwu. The evidence is there. So Igbo politician, I johere na you no. Mane hu no mere karap Maazị Nnamdi Kanu. Obu no maga no meru ni isi. Ka na ewela ka ni tie nwanta kirife wela ka ekpedo achite ya azu. Onye ọbụla na amusi anwo mana nwa ọmụtalụ. Na-enwe onye dị stubborn from inborn. Mane hu no melu. Ka release our brother. Obodo ọbụla nwe onye ha na-ene anya.
Obuno Ndi Igbo bụ president today of this country. Onwere onye not to the level of Mazi Nnamdi Kanu bụ onye Hausa. Onye Igbo ga-atụ nwunga. Ọ dịghị possible. If I choke udo dị by, if KC can be afraid of saying Ebe Biafra today because of getting harmful, because now after 9 years, well, after going on and when Ebe Biafra here name me, is young Biafra. Wakakucheri ebo selindi na Nigeria. How here? Can Nigeria government be? So obu na KC ge were maka ujo na respond na yabo ya Anambra na yabo onye Biafra. Let me tell you something. Ihe ni na nkurebe abego na mmezu. O mewege eme. Because if somebody like that, a caliber of man like that in Igbo land, cannot proudly say I am a Biafra. Now, okay, is an evidence to the na fly nanya that me wolo zonya Igbo. That na Igbo ndojo. Yes, when I am a bondojo, I bondojo because no munna ino na politics. Ga bojo Tinubu ta. O ti wempu ni ru Tinubu. But chief Tinubu 2 times to do of here. Na ha na he kutela ai. Ndi na chief na egbu ai. Enwere onye Igbo ga mere maje na Kano ba ni me village mad na Kano gbo mmadu na Afri. Enwere onye Igbo ga ese ba mere maje na Katsina no na chiere efi gbo mmadu na Katsina na Afri. Mana na egbu ba ai. One of the governor Chibura before mechesi na igbo mmadu ozo na state ya ga-akwọ 500 na ndị na chef igbo mmadu ozo akwọ 500,000, which means ozu ndị Igbo bụ 500,000 ka ọ wụ otu. So if you are blaming KC, you too, can you stand and be proud of this and say it publicly now? If you say it, if the government come after you, is there any of your Igbo brothers in politics that will come and stand for you? The answer is no. Ewezi na onye ma obi okpokolo ewere akpa afia. Ihe ọzọ na-ekwu bụ ndị Igbo anyị ndị nọ n'ọchịchị kunienu napụta ni ndị Igbo. Ndị a na-abịa, and ha abịa, they will begin to marry our children. Ndị a na-abịa, ana m ekwu ya ndị a na-abịa. Bandits a na ha ekwu kịta village a ha nọcha n'ugwu Hausa bụkwa be mmadụ. Ha na-anya kịta na enwezi onye ha na-atụ egwu n'ala Igbo, ha ga-abịakwa. Ha abịa, ọkpụ ụmụaka anyị ka fa ga-ana anụ. Fa ga-ejekwa na-eburu ụmụaka anyị na-ebuba ha ọfịa. Na-anụ ụmụaka anyị, the same way ha na-eme village ebe a ha na-eme ya n'ugwu Hausa kwa village mmadụ. Village nke m na-aga dịrị iche. Igbo politician kunienu ka anyị ghara ịbụzi maazị egwu. Fụna na-afụzi ndị Igbo na-azụ maazị egwu. Ọ ihe na-afụzi anyị kịta. Maazị egwu ka a na-afụzi ndị Igbo. I'm telling you. So for those blaming KC, jụọ onwe gị ajụjụ. Otu ndị Igbo si ekwulu kịta na akaja na-eme onye kwete na ya bụ Biafra were isi buru ya. Can you come out and declare you are a Biafra today as an Igbo person? Can you? In national TV, na emebe interview, can you? Now, if you say it proudly, you can say it, right? Is there enough for your brother in politics that will come and defend you? You cannot achieve anything from the government, from federal government, without those your people representing in your state and in federal level. And when you have again a government here as water, especially the federal government now as water, is your right from them. No one representing a federal level and then on your state not representing under the government system. I'm telling you, you can't defeat government. You got a million government. I don't have to say Mazi Nnamdi Kanu. I'm not here to Igbo politicians who wear banketi. Can Nnamdi Kanu for what that's not above government. Government has the finances. I believe no Zima game to Igbo politician Akanobi. Ha Chiaria Bayalo, ma Negidanya, na Mazi Nnamdi Kanu and one nefa. Ma Popotia, ya Brasari Dokobon can Ndi Igbo well. Obri Henny Neki Jake the men and Niger Delta because of Asari Dokobon. Nnamdi Kanu Brasari Dokobon can Ndi Igbo, no Ndi Igbo. When you got about Bamba, at least feared Napatan one Yenin and Nabambo Kudodi. Kaigani. Kayama kwane no wenda ebo odiri nwoke na modere nwanyị na modere onye ihu na modere ya azụ na mma so ị na-ata ka eso ụta iwere ile gị go eze gị ọgụ ya deba emesịa